Minista na-afụ maka ọrụ Injinia Dave Umahi ekwuola na ọtụtụ n'ime akụrụngwa eji alụ ụzọ akpọrọ bitumen n'oyibo nke a na-atụbata n'ala Naịjirịa na ọtụtụ n'ime ha bụ adigboroja ma ọ bụrụ nke na-enyechaghị ihe ha chọrọ wee na-adọ ndị ọrụ ngo ji ọrụ ụzọ gọọmenti etiti dị iche iche a na-alụ ka uche ha dị banyere iji ajọ akụrụngwa ndị a wee lụọ ọrụ. Ka ọ na-ekwu okwu n'otu ọcha kansụl Anambra East ka ọ dị inete ka ọrụ ụzọ otu ọcha Nzamịbaji Kogi a na-alụ ugbu a si wee na-aga ka ya bụ minista kwuru n'oge a na-efelu mmanụ tesie n'ụzọ awara awara gọọmenti etiti nke na-alụsị obere ego mebie abịago n'isi njedebe wee dozie ndị ọrụ ngo niile ji ọrụ ngo ndị aka na ntị ka uche ha dị ya maka na onye nwudere na-edi alụlụ a na ga-atakọta ya kọnkịrị. Chibụzọ Obidike ga-akọlụ gị akụkọ a n'isi. Njem nleta ahụ bụ nke a gara n'ọtụtụ okporo ụzọ nke gọọmenti etiti na-arụ na steeti a so na otu ụzọ n'ime ihe minista ahụ ji maka ya wee bịa na Anambra. Onye minista ahụ bụ nke na-afụ maka ọrụ gazikwara ganete okporo ụzọ awara awara Enugu Ọnịcha bụ nke dị saịdị Amansi nakwa Amaọbịa. Injinia Umahi bụ kọwara na gọọmenti Prezident Bola Tinubu bụ nke ga-etinye ego ọbụla bụ nke batara n'akpa gọọmenti na iji wee lụgharịa makwa dozigharịa obodo a. Ọ dọkwara ndị ọrụ ngo dị iche iche bụ ndị ji ọrụ gọọmenti etiti nyere ha ka ha dị uchu ma mekwe ihe ha kwuru iji wee gbochie ịnapụ ha ọrụ ahụ n'aka. Ọ kọwapụtakwara mwute ya nyegara ọtụtụ ụzọ mebichasigoro na ala Naịjirịa ma kwukwezie na ọ bụ maka na eji asfalt na-adịghị mma wee lụọ ya ma gwakwazie ndị ọrụ ngo ahụ ka ha were concrete pavement iji wee mee ka ọ dịte aka. O mekwa ka ha mata na ha jiri concrete wee rụọ okporo ụzọ awara awara Enugu Ọnịcha na ọ ga-ebenata ọnụ ego eji azụta ya n'ahịa. Ọ kọpụtakwara mwute ya oge egbugoro iji wee rụọ ọtụtụ ụzọ ma nọkwaziere ebe ahụ bụ nke o kwukwere na ọ na-eme ka ndị bi n'ebe ahụ nakwazi ndị na-aga n'ụzọ ahụ bụrụ ndị na-enweta ihe mfịarụ. N'oge a gara na Oye n'okporo ụzọ Ọranto bụ nke dị na Ukpo na okpuru ọchịchị dị n'Ukọfịa bụ nke nọpụkwara na okporo ụzọ awara awara Enugu Ọnịcha. Onye bi na obodo ahụ bụ Maazị Chukwudị Nwasinoke kwupụtakwara afọ ojuju ya nyegara njem nleta ahụ minista ahụ bịara ma kpọkwazie oku ka agbasie mbọ ka alụpụta ya ọsịsọ ebe ọ nọrọ kwe nkwa na obodo ahụ ga na-enye ha nkwado otu ha chọrọ ganye na alụcha ya bụ ọrụ.